Brother, I think you now one Christian criminal. No, no chief doctor also iberibe n'ekulu. No be egwu Muslim wo claim umu ezochu ugoji ha. So ya jide n'ukunu. E ka shi irulike. Ngana kile oloha oyishi ogurute ayogonu. DJ Jackson, oju pari egwu. Ngana kile Adu Augustine Orijo. Na le ogurute ezochu ugoji. Ngana asu ni ile jide n'ukunu ji. No bo ozo bia komaro. Ekile munu. Utabana na mananu gudela na ezochu ugoji bia na afuma no tomo go na fe amokwa ima. Ndezocha anya ozo lekele ezochu ugoji. Ekana mu nwa mudo me soko ezochu ugoji bia anya ro. Olandewo de blesaro olandewo. Ozo ezocha